Ndeemenụ. Ọ bụ omenala anyị. Ọ bụ omenala ndị Igbo. Omenala Igbo ga-adị o. Ga-asị m gị. Ị ga-esi nga. Ee, nga. Ụmụ ọ nọ na vidiyo. Ọ kaptara. Ọ sịrị. Ọ ka enwere ndị sịrị. Labai, abai. Anyị nụrụ mmanwụ ahụ. Bọnsa. Anyị nụrụ ya o. Ee, daalụ. Maka maka Ọ ka ya tụrụ ya. Iwe ezigbo. Iwe ezigbo onye a. Anyị kụtara abụọ abụọ. Ele ya. Ele try. Omenala anyị ga-adị, omenala ndị Igbo. Today is Ama Igbo Ngwuru Day na Ngọkpala. Yes, so we are doing our Ngwuru Day in Ngọkpala, our cultural festival. Orie Ngwuru Day. All right. Hello, this guy. Hey. Hello, ebe sị m nga achọrọ m isi nri. Le, le nga. Everything was the picking. Nga just nga. I know. O bido gị Jema, kwuo. jema. Ke ke ke. Nola pa, nola we, nola, that's it. Jeku ene, jeku ene. Jeku ene. Almost two. Na so Alright. yeah. Ịgbalị ala, o sevuola. Automatically. Ah, all right. Chere m ahụ ekwo. Eh, eh, ya, ya, ya. Ah, ah, anwụ na onweghị. Ọwa artificial or original. Okay. Ọ bụ ara, ọ bụ ara, ọ bụ ara. Na ụkwụ obere na. Na ụlọ. Ọfụma ọfụma. Ọfụma ọfụma. Awụ m enyi the son of the soil. Ah, from Ubommiri. Abịala m nnọọ. Mmemme nnu mere. Ọ wụ ihe rị mma, ọ wụ omenala Igbo, ana m alaik omenala. Awụ m onye omenala, ịwala. Ọ wụ traditional nwa. A ga-eme ya eme. Tradition wụ tradition, a ga-emerịrị observe. A ga-emerịrị observe. Ah, see, awụ m a traditional man. Awụ m a title man. Tradition wụ observe. Before ga-ekwesị m ekwu m akụfụ ka ka ama m na anyị ma onwe anyị.